Nne keke ime. Daalụ. Gịnị bụ afa gị? Afa m bụ Sefia-Ali. Sefia-Ali. Ịbụ onye ebe? I'm onye Sokoto. Sokoto State. Tangaza local government. Kedu ebe anyị nọ na-akpa nkata anụ a? Anyị nọ na Kilimanjaro. Ya na Enugu. Otigba Junction. Ebe a kịta bụ Otigba. Okay. Ọ dị mma. Afọ m ebe ị na-asụ Igbo na-atụ ma inu. So, nwesị ka mmalụ. Kezi arọ ole ka ibigo n'Enugu? Anọzigo m 25 years. 25 years. Ị bịara obodo a mgbe ị dị na nwata? Okay. Ị na-asụkwa Igbo na-asụ ya ọfụma o. Ọkwa n'ebe onye nọkọ na-awachi. Kedu onwelu business ị na-eme? Anyị na-eme business n'Otigba ebe anyị na-elebu ndoni mgbe gburugburu mebiziri place. Gburugburu emechie ya? Ewo. Shiwezie nri. Na-eburu ụmụaka m ha na-ebugharị ya na New Okay. Ụmụaka gị na-ebugharị ya na New Haven? Okay. Mana business na-agakwa ofuma ọkụ ya? Anyị na-eme ike ya, Jehova na-emekwa ike ya. Okay. Ebe anyị na-eletewu ihe anyị na-ewu. Kere dị Chineke. Okay. Kedu ka isikwa wee fụ obodo anyị nọ now? Ịma ndị side bụ unu like ndị ugwu Hausa na oge ụfọdụ ma na-atụ egwu maka ịgbarata n'Igbo bịa bili. Mana ndị be anyị na-anaba ugwu Hausa bie arọ one ma one. Kedu ife bụ experience gị since iji wee nọrọ ebe a? Since m ji nọrọ ebe a, anọkwa m ọfụma ebe a. Even say the house m bi, the man name allowance, anyị ada akwụdo ụgwọ ụlọ. Eziokwu. O nyere anyị ebe ahụ, o jesinyere anyị aka, anyị ada akwụ ụgwọ ụlọ. Anyị nọ free. Ọ bịa dị sometime, instead anyị nwa inye ego, ya nwa ada achịrị anyị obere. Ewo. Ọ na-emekwa ike. Na New Haven ebe a? Mba, Otigba, azụ Otigba garden. Okay, Otigba garden ebe a makakwa. Onye na-achị mara oke dugasị. Okay. Ya ndị Igbo adịghị enwere kapasiti eme gị ife ọjọọ nụ. Ọ dị mma. Ụmụ one ka ị mụtago? Eziokwu. 11 children. Ke maka di gị? Di m bụ retire soldier, mana ọ nọzi Abuja kịta na manage. Ọ sị bụ ka anyị gaa ebe ahụ na ọ ga nwụrụ m. Natakwa ebe a na ọlụ onwe gị. Okay. So ọ n'otu obere ọ bịakwa ebe a bịa fụ anyị. Okay. Ka isi nwere ozi ị ga-ezinwu like ndị ugwu Hausa bụ unu na-atụ egwu a n'Igbo nwezi ga-agwa mfa. Ọ agwakwafa na ebe a dị complete. Ibi mma ba ya iruo ma ndị na-ebe ahụ na-akọtakwara ebe mụ nwa for me o. Good for me, no problem. Ndị Igbo na ebe a na-enyekwara m aka. Azụrụ m nwa aka. Lọta m afa gị ọzọ. Afa m bụ Sefia-Ali. Sefia-Ali. Daalụ rinne. O jisikwa ike o.